mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Onye nwe anyị site na mmiri miri emi ka m si akpọku gị. Onye nwe anyị nụrụ olu, biko tọọ ntị n'ala, nụrụ olu akwa m ji arịọ gị arịrịọ. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Onye nwe anyị ịhụdosia mmehie anyị ama. Onye nwe anyị ọ bụ onye ga-afọ, ma n'ebe nọ ka na-achọta mgbaghara. N'ihi ya ka anyị ji akpọrọ gị isi ala. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Ebere n'uju mgbapụta dị n'ebe onye nwe anyị nọ. Mkpụrụ obi m na-eche onye nwe anyị, ọ tụkwasara m obi n'okwu ya. Mkpụrụ obi m na-achọ onye nwe anyị karịa otu onye nche abalị si eche chi ọbụbọ. Ka onye nche abalị chebe chi ọbụbọ, ma Izrel chebe onye nwe anyị. Ebere